Igbo bụ Igbo, ekene m unu. Nke onye chiri ya zere. Ọ bụ n'Igbo Memories TV ka akụkọ Igbo nke ụbọchị taa bụ ụbọchị Sọnde, ahịa Nkwọ, na mkpụrụ ụbọchị 12 n'ọnwa Febụwarị n'afọ 2023 si abịara gị. Ndewo. Ngwa gee ntị ka ịnụ isiokwu anyị ji mere akụkọ. Ụlọ ikpe atụọla otu nwaanyị gbara afọ 35 onye ji ụmụaka ụmụnwaanyị agba mgbere akwụna mkpọrọ afọ 21. Nwunye onye eji ihe ejije wee mara n'obodo anyị bụ Naịjirịa bụ Maazị John Okafor, onye eji Mr. Ibu wee mara, ekwuela na ihe o kwuru na ekwughịzi ya. Akụkọ na-erute Igbo Memories TV na-asị na ọtụtụ ndị mmadụ chọrọ ka ekunye ha nwa ọhụrụ azọpụtara n'ime ala ọma jijiji na Turkey. Ngwa gee ntị ka ịnụ akụkọ anyị ka ọ ha n'uju ya. Ụlọ ikpe Majie dị n'Awka, isi obodo Anambra steeti, atụọla otu nwaanyị mkpọrọ maka iji ụmụaka arụ ọrụ nakwa ịkpọta ụmụaka ụmụnwaanyị were ha na-agba mgbere akwụna. Anwụchiburu Success James gbara afọ 35 n'Ọnịcha n'ọnwa Disemba afọ 2022 ma kpụpụ ya ụlọ ikpe Majie dị n'Awka maka ebubo 8 metụtara ịkpa nkata, zuru ụmụaka, tinye ha n'ọrụ nakwa iji ha na-agba mgbere akwụna. Majie kpere ya bụ ikpe bụ Genevieve Osakwe mara James ikpe na 7 n'ime ebubo 8 ahụ ma nye iwu ka a tụọ ya mkpọrọ afọ gbakọtara dị afọ 21 maka ebubo nke mbụ afọ 5, nke abụọ afọ 5, nke atọ afọ 2, nke anọ afọ 4, nke ise afọ 2, nke asaa afọ 2, nke asatọ 1 afọ. Ọkaikpe Osakwe enyeghị ya ohere ịda aha, mana o kwuru na nwaanyị a atụrụ mkpọrọ ga-anọkọ afọ ndị ọnụ. Cheta na n'ọnwa Disemba afọ 2022, Ministri na-ahụ maka ụmụnwaanyị na ọdịmma zọpụtara ụmụaka 4 dị n'agbata afọ 13 na 15 bụ ndị Akwa Ibom nwaanyị a lara tinye n'ọrụ akwụna dịka o kwere ha nkwa ịkpọ ha gaa Agbọ dị na Delta steeti ebe ọ sị na ọ na-ere mmanya nke a na-akpọkarị bịa palọ. Nwunye onye eji ihe ejije wee mara n'obodo anyị bụ Naịjirịa bụ Maazị John Ikechukwu Okafor, onye eji Mr. Ibu wee mara, arịọrọ di ya na nwa di ya bụ Chioma Okafor mgbaghara maka ikwutọ ha na soshal midia. Na nso nso a, soshal midia nwụrụ ọkụ dịka nwunye ọkpa ọchị ahụ buru di ya ebubo itinye aka nakwa ịghị nwa ha nwaanyị bụ Chioma. Ma na mkparịta ụka ya na onye nta akụkọ Ifedayo Olarinde ama dịka Daddy Freeze nwere na nso nso a, Stella Okafor kwuru sị na anyị edoziela. Ihe m kwuru maka mmadụ idina ibe ya, onweghị onye na-edina ibe ya, ya bụ ihe m kwuru n'iwe. Chioma bụ nwa m nwaanyị. Ngwa kirie ihe nkiri so ya. Is it recording? Yes, recording. This is my daughter. I've adopted her, and now she is my husband's manager. Congratulations, darling. What are you talk? Ladies and gentlemen, like I said earlier, I want to say official congratulations. Number 1 for hearing cry, and you came in mass to know why the tears are coming. Fortunately, as you all arrived, you guys embraced peace.
And as I speak to you, akụkọ si mba ofesi Turkey wee na-erute Igbo Memories TV na-ekwusi na puku kwuru puku ndị mmadụ ekwupụtala mmasị ha ikuru nwa ọhụrụ ahụ amụrụ n'okpuru ụlọ dara n'ọma jijiji mere na Syria n'ụbọchị Mọnde. Mgbe a zọpụtara Aya, nke pụtara ọrụ ebube na Arabic, olulu ụwa ya ka jikọtara ya na nne ya mụrụ ya. Nne ya, nna ya na ụmụnne ya anọ mụrụ n'ọma jijiji ahụ metụtara Jindaris. Ihe onyonyo gosiri ka a na-azọpụta ya wuru ewu na soshal midia dịka otu nwoke ka nwa etum juru ahụ n'aka ji ọsọ si n'ụlọ dara ada gbara ọsọ apụta. Ugbu a Aya nọ n'ụlọ ọgwụ. Dọkịta ụmụaka na-elekọta ya bụ Hani Maruf kwuru sị mgbe e kutere ya n'ụbọchị Mọnde, ọ bụbụcha akpụ nakwa apa. Oyi ji ya, iku ume rakwara ya ahụ, mana ugbu a ọnọdụ ya adịla mma. Ọtụtụ ndị mmadụ nọ na soshal midia arịọla arịrịọ etu ha ga-esi nwee ike ikuru nwata ahụ ka ọ bụrụ nwa ha. Ngwa lee ihe nkiri so ya. كذلك هون في كدمات على الأطراف، يعني جسم البنت كله عليه كدمات، بس الحمد لله حاطة العظم مستقرة البنت حتى سبحان الله أخذت ضعيف الحماية. Ndị be anyị, onye nọrọ ya na-ekpe ka ihe ọjọọ ghara ịbịakwute ya, ka Chineke nọnyere ndị obodo Turkey n'oge dịka oge a. Ụmụnne m, ụbọchị nta ka anyị chụzianụ n'Owere nchi ka ọ dị oge ọzọ.